ndụ ọgọdụ kama gị na madam ya ese gị na ọgasị kama gị na madam ya ese na ọ bụrụ ikpebiena na gị na mmadụ ya eserili okwu kama gị na madam ya ese gị na ọgasị alụ ka nna atụlụ gị ife ahụ ọkụ ịma na gị na ọgasị madam kwechili na ya ana ya akwa ana o mana madam kwuo na ya ana ọga na-asị gị weta afịa ọga gị ka ị sọplai ya na ya ego enwe ndị na-ebe a na-elesi ndị ọga afịa n'ime ahịa ije na warehouse ibulu afịa ọga gị lesi ọga ọzọ sọm ndị ọga ịtali Chineke ya apịa ụnụ ọ ya dị egwu maka na ụnụ na-anụ ụmụazị ya n'iyi. Ndị be anyị ụmụnne m, ekene m unu. Ama m na unu niile pụtakwara ọfụma n'ụbọchị nke taa. Onye ụkọchukwu unu na-afụkwa n'ebe a bụkwa Venerable Prince Chukwuma, bụkwa na onye nke eji papa ụmụ bọyị wee marụ. Ọ bụkwa na onye ụkọchukwu na Anglican Church nke dịkwa n'okpuru Nnewi. Onye ụkọchukwu a bụkwa Venerable Chukwuma na-akụzikarị ihe gbasara ụmụ bọyị, nya ka eji akpụ ya papa ụmụ bọyị. Ọ na-akụnye mkpụrụ ọma n'ime ụmụ bọyị, nakwa na-akụziri ha egwu Chukwu, na ọ bụghị nwatakịrị na ọ na bọyị ọrụ ọnụ ụlọ elu, ọrụ ọnụ ụlọ ala, ọnụ na nwaanyị na nzuzo ọ gị ama mma mgbe ịchọpụtazie esemokwu adịrị ọga na nwa bọyị. Ụkọchukwu emega ọtụtụ ihe na ndụ ụmụ bọyị. O nwekwanụ nwa bọyị ọgị ya na-emesi ike, nwa bọyị a jekwurie, ọ gwakwanụ nwa bọyị ihe ọ ga-eme. O nwekwanụ nna ukwu nwa bọyị ya na-emesi ike, nna ukwu ejekwurukwanụ nna ukwu a ga-ejekwanụ fụ papa ụmụ bọyị a bụ Venerable Chukwuma, o jekwanụ gwa ihe ọ ga-eme. O dozigo ọtụtụ esemokwu dịrị nna ukwu na ụmụ bọyị, dozikwa ọtụtụ esemokwu dịrị ụmụ bọyị nakwa nne ha ukwu. Nekwa n'anya n'ihe na-eme n'ụmụ ikorobịa anyị kịta, unu afụ na ọtụtụ n'ime ha achọzi ị na-agba bọyị ka ebute ego mbute, mana mkpụrụ ọma ọ na-akụzi, mkpụrụ a na egwu Chineke ọ na-etinye n'etiti ụmụ ikorobịa anyị a na ụmụazị anyị na-eto eto na-eje bọyị emego ha na-anọnwụzi na bọyị, na-anọnwụ na-agbakwanụ mbọ rube isi. Nke bụ onye gbachaa bọyị rube isi ejiri nwayọọ mee gịnị, setlụọ ya. Ka m hapụ unu ebe a ka unu gee ihe papa ụmụ bọyị a na-agwa ụmụ bọyị. Ihe onyonyo a ga-akụziri anyị ọtụtụ ihe nakwa ụmụ ikorobịa anyị na-eto eto na-eje bọyị ma ọkwanụ ndị ka nọ na bọyị. Ndewonu, ka anyị gee ya. Daalụnụ. Ihe nwe nke gị o, ego ahụ isevu ya gbalị n'anya gị. I'm telling you, if I were you, enwe capital nkụzilifa na fellowship anyị kaba ahụ bịa fellowship Sunday, ịbịa fellowship ahụ 1 year your brain ye reset. I'm telling you, ndị ọga nyelu na ya aka. Onwe ndị ọga na-ada eme m ihe nji amụ enwere ọga nwa ya nwoke na-ele isi ike, ịma ife o ji nye punishment, ihe jezi fellowship ụmụ bọyị nya ka o ji enye punishment. Mbọsị bụ na ya fọlụ ọsị m nya asị ya kwụsịgodu fellowship ahụ until isi a jụọ ya oyi. Nsị ya ọ na-abịa afịa ọsị m nsị ya fellowship ka iji enye punishment na mma anọ ibulu ikpe bịa maka na gị ka m na-enyere aka gị nwa bụ ọga. Ebe ọ na-amụta ife isi ya ejiju ya oyi ka iji enye punishment. Achọrọ m ime unu nchi invite this Sunday, then December ịbịa nwuo ya maka before anyị achọ ịga akwa anyị afụ na ịbịago fellowship 6 months. So you nwere kịta July, August, September, October, November 5 you na yelukwa 6 months. Mana ndị na ya abịa from Sunday ma golo no 5 months. So anyị achị yo na akwa unu solo anyị celebrate your 10th year. If you want to have your own business, be faithful in what belongs to another person. If you business ogaga, be faithful ya. Gbambo ka ike gị ha. Capital nkụzili fa mmadụ ji abụọ ọgaranya. Ịma na some of us che na ihe eji abụọ ọgaranya bụ money capital. Money capital bụ the least. Money capital epeka. Ọ bụ ya ka ị need the first. The first character you need, ihe eji bụ ọgaranya capital eji azụ ahịa you need bụ ihe a na-akpọ knowledge capital. Ihe ama anya afịa. Ihe ahụ na-azụ mara anya. Tiyu junior jụọ ajụjụ. Malia a na-akpọ ya knowledge capital. Ọ bụrụ ịgba na boy 4 years. Ịmabeda afọ ahịa unu na-azụ. Ịma nke egosi gị fake, egosi gị original, ịma ho. Egosi gị China, egosi gị
Japan enwe ife ma mban ịbụ ọgaranya gị fiala ha ọsọkwa ya si big $20 million ọbụọ money capital ka ị need first ụmụ boy ihe need first bụ knowledge capital and ya bụ first settlement ọga gị ya emelu gị first settlement ọga na-emelu nwa boy bụ ịkụziri ya afịa ụmụ boy na ihe m na-ekwu ịkụziri gị afịa ya bụ first settlement na ihe ahụ ọga gị na-azụ n'ịmụtali ya ihe ahụ ọga gị na-azụ n'ịma anya ya bụ your very first settlement n'ịma anya afịa a na-akpọ ya knowledge capital. The next capital you need bụ relationship capital. Some ụmụ boy n'ebe a ọga ọzọ gwa gị okwu ịkpalịa ya so onye na-respect bụ ọga gị ịmakwa ebe ikuku ya esi bịalụgo enwe ka ọga ọzọ sisi gị nna anyị godo m ihe dị ebe a esi ana m agbalụ gị boy. The very capital ọzọ you need bụ relationship capital. Gị na ndị mmadụ esezi n'okwu, gị na customers esezi n'okwu, gị na madam ese n'okwu. Ụmụ boy ka ndụ ọgọ ọdụ kama gị na madam ya ese gị na ọga see kama gị na madam ya ese ni ọ bụrụ ikpebi na gị na mmadụ ya ese rili okwu kama gị na madam ya ese gị na ọga see alụ ka m na-atụlụ gị ife ahụ ọkwa ịma na gị na ọga see madam kwechili na ịya ana ịya akwa ana o ị na ihe m na-ekwu ọga sị m ma akpọ na nwa madam sị ya akpọ ya mbanụ darling why madam ya emegide ife fụ na akpọ na ha gị mana madam kwuo na ya ana bro ị na-alụ na ọ ka ekwuo ka isi wee na ọ gaghị azọnwu gị maka madam mgbe etu onye si mụ ihu na ọkụ ọ mụ ihu na ọkụ ọ ga-asị nwa anabazie ka m zuo ike maka nwa bụ onye emeghee n'ọnụ enwe onye nke a chụrụ last 2 years ka ọ gị bịa afọ m mba ọ dị boy bụ ụzọ bịa afọ m sị m na ọ gị si ya nyanaba nnali ya nọmba kpọọ gị a sị adam ya na ọpapa ụmụ boy ọbịa ọgịa wee kọkata ma akụkọ nwa jee na parking store obu ahịa ọgịa jele ọgịa na-edi nke ahụ ịma ihe lapụtazi the boy o je kparịa madam sichaa n'ibu ife nwa boy meghee ego taa ọ na-akpọ ọnụ ya wee maka ya bụ manager si ndị ọzọ na ya eli nnya na madam ebuteghị ya n'oge ịma na a na-ekwu ihe ụfọdụ ọ dịka o meghe eme nwa boy si na ya eli nni na madam ebuteghị ya n'oge ọgịa wee chetazi ohi ọ na-ezu ya wee jụbụ ya ọ sị enyi ha bata na parking store na afịa ọ na-ekwukwanụ ya na madam ebuteghị ya n'oge ịma na a na-ekwu ihe ụfọdụ ọ dịka o meghe eme nwa boy si na ya eli nni na madam ebuteghị ya n'oge ọgịa wee chetazi ohi ọ na-ezu ya
Mwe jubia osi ni abata na parking store na afia ọ na-ekwukwanụ bụ afia wụsasị na na-azọ ụkwụ enweghị ife ji eme. Nsi afia dị na parking shop mmadụ ka esi na enweghị ife a na-azọ ụkwụ. Mwe jụọ ya ọ n'ori agbọ ka ọ dị a na-azọ ya ụkwụ. Nya ke na ọ na Chata Junction ka dị afia dị a na-azọ osi m nọ na parking store. Mkpọ gị ọzọ m si akpọ na nwa. Akpọ na ya. Ana m asokwa mfu ha anaghị. So before ibute m kesi ọga gị ịha dị sure maka nwere ụdị alụ ihe eme atụọlụ m ọga alụ sekpọ na gị before corrupt ndị fọrọ afọ. The way to rise is service. Agam through Bible. Fụ na mmadụ niile anyị na-anụ afa ha na Bible na ha mere ọfụma bụ service. You must serve to rise. Ọ ya ka nna gwa gị na ọ bụ na Chineke meelu gị ebere ị na-agba bọị ihe ọ pụta bụ na Chineke tina gị na line ebe ya nọ wee bụrụ mmadụ. That is the meaning. Rise. Now enwelu onye a na-akpọ Elisha na Bible. Ị ma ya na-akpọ Elisha? Ị na-agụ Bible ụmụ boy? Ị na-anụ maka Elisha? Enwere ọga Elisha serve ịmafia Elijah. Ọ na-agụ Bible. Ụmụ boy kọlụ na onwe na akụ na-agụ Bible. Yes. Elisha serve ọga a na-akpọ Elijah. Na-ege ntị. Ịghọta ihe m na-akụzi taa ndụ gị kwesịrị ịgbanwe. Now, Elisha served Elijah many years. And the Bible gwara anyị na service nke a bụ na Elisha na-abụ Elijah chee kwa aka na Elisha na-agbasa ya mmiri. O wee kwa aka. Ọ savugide yo. Elu ọbọsị Elijah ya na. Elijah chọọ ka o setụlụọ Elisha. O wee jụọ Elisha, gịnị ka m meji setụlụ gị? Nche na Elisha ya si enyi ego. Nche na Elisha maka ọ bụrụ m ka ọga m jụrụ gịnị ka a eji setụlụ gị? Asị m ya ọga efuru anaga ahụ dị n'ụmụ di m. Si welie setụlụ m. Mana ọ bụghị ya ka Elisha narịa o. Ị ma ife Elisha narịa? Elisha si ya amala na-eso gị iji eme ọfụma na business nye mie double. Ọ ife aka ụmụ ya ha achọzi. Ụmụ ya da achọ ya. Enwere amala na-eso ọga gị o ji bụrụ mpọta o. Ị na-anị m na-ekwu? Enwere amala na-eso ọga gị o ji bụrụ landlord. Mana ị na-achọ ego mana nwa boy dị ka Elisha si ọga ya na ihe nchọrọ from you bụ amara na-eso gị. Anointing na-eso gị. Gị nye mie double. Maka na ọma na ọnwa amara ahụ na-eso ọga ya na ọ ya emenwu ife ọga ya mere. Nwa boy, ihe nchọpụta bụ na iwe humility na-eso ọga gị wele eziokwu na-agba boy. Agwachakwa nga ọzọ enwekwa ndị ọga dị bad hapụfa na ndị ime afịa na-afụ gị. Ndị ime afịa ha na-afụ gị. Enwere bishọp anyị nọ Amish a na-akpọ ya bishọp Ike Akọ. Enwere ihe ọ kọrọ anyị one day. Ofu nwa boy mgbe ọ nọ Abakaliki maka Abakaliki ka ọ na pastor bụ before akpọtazie ya Amish. Mgbe ọ nọ Abakaliki ọ ma family ahụ a very poor family. Emecha diọkpala the woman bụ widow. Diọkpala ya jebe boy. So diọkpala ya ahụ nọ na boy. Ọ bụrụ na ọga ọgbaalụ boy bụ a wicked man. Akwe mana enwe ndị ọga dị wicked ụmụ boy. Faka nkụ n'afịa. Ndị ọga asị na ndị ọga dị wicked ka nkụ n'afịa. Anyị ekpe ekpere ka ndị ọga akwụsị dị wicked n'aha Jizọs.
Ona agbasasị na ụmụ boy wicked na ụmụ mmadụ ka ha bụ. Ọ dapụta na nwa ahụ gbalụ ọga dị wicked boy. After 8 years na boy, ọga ya si na ọ ya achụ ya. Ndị mafia na-agbagharị ọga ya chụọ ya. The boy naluo ọma ife ọ ya eme na village. Ọ na-egbukwa akwụọ na-egbubu before jebe boy. Ofu nnukwu ọga ha ncha na-azụ afịa wee ọ n'obodo Igbo mgbe ihe niile amelu na kọlọcha anata na-enezi anya ọha afọ the boy maka amụ ya sị nwa na-agbala ọgụ ya mbọ ọ jụbazi sị ya nwere nwa boy ya ha afụzi jụọ esie ha sị ha na ọgụ ya achụghị ndị mmadụ bidozie kwube the man ha nnukwu ọga ahụ wee chọba nọmba the boy. Ịma ife oyili ihe oyi bụ na ịnọsin na-achọ nọmba gị maka ọga ahụ bụ na level ịnọsin ọ bụ level ọga gị ka na-emechi afịa. Ọga ahụ wee chọba nọmba nwa boy ya wee kpọọ ya si ya chighata Lagos. Ọ sị ya na eji ha ego ọdọwili ego ịma na ndị ama ha akwụ ya ụgwọ moto ọdọwili ego si na ego moto ya chighata Lagos. Ochighata Lagos ọkpọ ya na ọgịa juba ha jụcha bachala ọgịa mba si ya gabazi ọgịa gaba. The man wee nee nwa ahụ anya wee sị nwa ahụ na the only thing bụ ihe ji gị ịbụ ọgaranya from now. The boy si ya ọgịnị ọ sị ya trust. Na ihe ya eme na ya bụ ọgaranya bụ n'ihi ebitray trust m na-enye gị kịta. Ọ na-eche ka ọ sị ya jee shọọ shop ọ sị ya jee shọọ warehouse. Na-ege ntị ọ ya ka m ji gwa gị ikwena ka attitude ọga gị mee ka ndị mafia mmalụ gị as a bad boy. Kọọtụ ụmụ boy ị na-aba ya alọ gị afịa o. Kọọtụ ụmụ boy ọ dị n'ime ọdịna moto pass. Enwe ndị si na ọ dị họ na ya kịta ka ịmalụ ndị nọ na kọọtụ ahụ ịma na ọ dị họ wenye aka enu ka ịfụ ndị nọ na kọọtụ ahụ si na ọ dị họ. Kọọtụ ụmụ boy dị ọ mụ na-ekpe ikpe. Enwe nke balịa bacha ya ọgị akwụ okwu nwa boy edupeti ọ chaji ọgụ chelu ọ bụ ọkwa na ịchaji ọgụ melugo ọgaranya o na ịgba dị mkpa jee kwụọ n'ụgwọ flat na ọ bụ na ịkpata n'ego. Ọkpọchi ya tia si eje chọọ warehouse ọ chọọ warehouse. Ọga wee select ya afịa ịtọ kacha aga afịa na product ya mee the boy sole distributor na Lagos. Sole distributor. So afịa ahụ nata ha na omuvuo ya na warehouse the boy. Warehouse a na-ekwu bụkwa ọga ahụ kwụrụ ụgwọ ya 5 years. Say the boy o mezi expire. Ya kwụbazie. Now osi the boy na ya emeli ife a 5 years. So ya jiri 5 years ya develop product nke ya. Na after 5 years ya akwụsị. True life story ka m na-enye gị ya. Ịma reason mgbe the boy na-agba boy ndị nọ n'ime afịa ma ya as a good man. Mgbe mkpọrọ ndị NASPA ka njụ ese Chidera mgbe ọgị ajụ na ọya settle ya mkpọ ndị NASPA ọkwa ndị moto pass kwa machine pass nwee NASPA mkpọ ndị NASPA ka njụ ese the boy si na nchi settle the boy mana m chọrọ ịma nwa the boy
ọ na-eme ụdị ife a. Ịma ihe ndị na-aspa gwa m ha sị m papa ụmụ boy na ọ bụ na nchi inye the boy 10 million mụ jos nye ya, mana nsị ka m bịa jụọ ese the boy n'ime afịa na ihe m ma anụ maka the boy ya eme m ọ bụ na nchi inye 10 million ma enye 100 million. Ihe abịa ndị na-aspa gwa m si ma ọ bụ 10 million ka m nwee mụ nye the boy n'obi ọcha, mana m bịa jụọ ese the boy na agwakọta m how good the boy dị, instead of 10 million na mmejecha 100 million nye. Ndị naspa ji akafa ekwu ihe a n'isi nwa boy, yet ọ gbara a wicked man boy, mana mgbe ọ na-agba boy ahụ o kwe ka karakta ọgịa metọ integrity. Today Chidera nọ China, many people na-etili ọ na-ebunata many people afịa. Now o wee nye 3 line si kacha aga afịa, ma the worst in umelu line ahụ onyelie bụ line ọgịa n'azụ. Ọ line ahụ mere ọga ya ọgaranya, so ọgịa jezie na nke mpọta ahụ si ya mba ahụ na onye ihe ejegotezie na nke nọọsụ the boy na-elie ịgbagharịcha before ka ọgịa na-eme. Mgbe the boy na-akọ ihe the boy si na ọgịa na-abụbu ọchọ odui mmadụ, emechi odo ya anya na ife a ga-akwụsịgbuo. Ọ walk up bịa yọọ the boy sị biko ya gbaghara ya kọọ ihe ọkọlọ. The boy sị na nsogbu adịghị, ọ na-afịa ka a na-azụ ọkwụọ ya ụgwọ ya supply ya afịa na ya butere ihe ka ya lee ya ele, ma ọ mejọrọ ya ma ọ mejọghị ya na ya ele afịa. Mana ihe ọ na-eme bụ na enwe ndị ọ na-ebu ha lee ha kwụ ụgwọ, ọgụ ya bịa ọgụ ya na-ekwu cash na ihe ebu ewepụ. Now ifuru ihe mere ihe niile a o kweghị ka karakta ọga ya metọọ ya. Achọrọ m ka ị bulugodo Elisha inezi n'anya ego na ọ gaghị eji setụlụ gị, na-edogodo anya amara amele ọga m o ji bụrụ ọga na nchọrọ inwe ya. Elisha sị Elijah, inye m double portion of your anointing, double portion of your spirit, double portion of your grace na mma abụ mmadụ. Ịchịkọ fellowship ụmụ boy ga-enụ ntị ka m gwa unu, afụgo m ndị gba boy na nnukwu company eji 7 million settle. After 2-3 years ọ na-anya keke. Afụna m ndị eji 500,000 settle, ha na-atụ afịa. Afụgo m the two. Afụgo m the two. Nke mbụ, nke ibu a nchọrọ ịgwa gị bụ na some of the things ya na-akụzili gị, some of you bụ ọbụbụ ọnụ na-eso ha. Okwu mmadụ kwubi na bụ ọnụ na mmadụ ahịa esi n'ezinụlọ apụta. Ile n'ebe ọnụ onye mee ka ọ na-arise ọ daa, onye jee boy ọ nata, ngị nwa fọkwa kịta ambọghị na-agba anaghị ekwe ya ọnụ, ọ gaghị achọbụ onye ịchụ ya ịchụ gị ọ na-aṅa. Ọ maka gị ka iji kpọ program a, ọ maka gị. Enwe ndị aṅụ uli iyi sụọ ọfọ na be ha na mmadụ anyị esi n'ezinụlọ apụta. So ị na-eko ife ị na-eko iche na ngị nwa iche na ike ka ị na-akpa ka ihe iji bịa ịgba boy friends gị niile bụrụ ndị isi akpụ. Ịda afụ ezigbo mmadụ ya bụ nwe ka isisi ya na ihe nlụlụ ọga anyị, ọ sị gị mba ị na-idile ụdị ọhịa. Ọga na-asị gị weta afịa ọga gị ka ị supply ya na ya ego. Enwe ndị na-ebe a na-elesi ndị ọga afịa n'ime ahịa, ije na warehouse ibulu afịa ọga gị lesi ọga ọzọ. Some ndị ọga ịtali Chineke ya apịa ụnụ, ọ ya dị egwu maka na ụnụ na-anọ ụmụazị ya n'iyi. Afịa ịma na-ele 25,000, esi ya bute ka inye 10,000, ọ na-supply gị. What kind of human being are you? Ịma na nwa mmadụ ka ị na-ana n'iyi maka na enweghị ife zoro ezo anaghị apụta ife.
one day aka akpalụ ya bụ nwa ọ na-abọị, and ị na-ego ị na-akaba ahụ ka a ghara inwe evidence so that akpọ ga-afọ ego na ya ọ na-abọị. Enita ọligo na-egbu akwụ ọ ya echeta na ewepụ gị na ya ka ya gbacha na bọị. Onye deceive na go na anya na bon. Enyi m nwoke nya bụ PG ndị ọdịda Nnewi Ishikita. Ọ sị m na mgbe o jee bọị na-enwe mgbe anọkọta manija fakpọ ha meeting sị ha ka ha na ofu nna ka ọ ga-ata ofu. Ka ncha na once kelee ife esi na-agba gị n'obi bụ ka ọ gaghị taa ofu, ka ọ gaghị taa ofu. So emechaa meeting ahụ nyasịfa na ya nwere okwu asị ya ka ihe ọ bụ ọsị onye a ngị nwa na ọnkụ gị nwere ego na ị na-alụ kịta na ọnkụ gị nwere ike ịnọ onye ga-egosi gị jee zọba onwe gị. Ngị nwa na papa gị na-alụ ọrụ na onwe ike isi evute ego nye gị na nyanwa na fe enwedu toilet befa n'ọnụ ọhịa ka ha na-eje toilet na enwe onye na-akwado inye na ya na-abọghị. So unu chee na unu anaba na nyanwa ya agbacha bọị and ọgbacha bọị. Some of ndị a na-enu ya gị kịta enwe akwa ka background befa dio enwe ike ma mụ ya nwe nwa di ya na be Ibeto na ọ dị ka ọ dị ma mụ ya eje daalụ nna ya ochie na ọ kpọrọgide Ibeto ma gbapụrụ ya 5 million o je nye nwa ya. Mana nke nwa side be mama gị ha na-ete nkwụ, side be papa gị ha na-akọ ugbo, ị na-ege ha ntị. Enwere ike ihe mmenwu ihe niile a na-agwa gị n'ike aka gị ọ ya ka iji n'idie Jizọs, ọ ya ka Jizọs ji bịa. Ịma na mgbe Chineke kere ụwa, ụwa dị mma. Chineke kere ọmalịcha ụwa Chineke kelu dị very fine. Mkpụrụ osisi na-epulu onwe ya, ọka na-epulu onwe ya, ihe niile na-epulu onwe ya. Mana enwere ofu osisi Chineke debe na garden si mmadụ emetụkwana ya aka. Enwe Chineke ji si mmadụ emetụ ya aka. Ihe niile Chineke kere eke sọọsọ mmadụ ka Chineke nyelu ihe a na-akpọ will power. Ihe bụ will power bụ power to make choice. So mmadụ ka Chineke nye power to make choice. Mmadụ isi achọrọ m ime ife a ma ọ bụ achọghọ m ime ife a. Ndị mmụọ ozi enweghị that choice. Ndị mmụọ ozi bụ Chineke du ha nye ozi oje, mana mmadụ nwere right Chineke du ya ozi okwuo na ọ ya eje. Atara Chineke duili Jona ozi si ya jee Ninive, Jona jebe Tarsis. So mmadụ nwere that choice, and ka Chineke ji debe osisi ahụ ka mmadụ nwee ike na practice that choice so that mmadụ mee ya obe. Ọ mmadụ na mmadụ chọrọ ime ya obe. O wee debe ofu osisi wee sị mmadụ ifulu osisi ndị ọzọ libie, mana sọsọ ofu a emena gịnị emetụ ya aka. Ekwensu wee bịa wee sị mmadụ achọrọ m nkọwachi ife a ekwensu bịa ọzọ ka esi ya na-ebu agwọ. Ịma ya agwọ bụ ụzọ jụọ mmadụ eziokwu na Chineke si ga-eli na mkpụrụ osisi ọbụla na gadin a. Ọ sị ya mba, nọ nke a ka ọ si anyị eli na nọọsụ na elie ya na ya anwụ. Ịma ya agwọ gwara ya agwọsị ya anwụ na-asị ifuru onye a na-asị gị na izu ego ọga gị na mmadụ aya ama ọkwa agwọ ya. Ifuru onye ya na-abụ edu igo ozi ijewal enwe nke mkpeli ikpe ya ọfụla nwa asị ya gbada na store ka igote bread 2 hours ọpụtabe ọpụta wee gwa gị na store niile dị na Nnewi Ishi
mechila emechi na ya ji ọkpa jee otolo wee je gote bread. Ihe ịma ha ọ bụ na asị ụfọdụ ị na-ada asị ọ gaghị agafechakwa na line ahụ. So kedu ihe na-agwa gị na brain gị ka brain ye, mana agwọ ya try ka ọ gwa gị na ife ọ ya bụ ime omelụọ gị ahụ. Agwọ ya agwa gị na ime ya na onweghị ife ya eme. Ọ ya agwọ gwalụfa si na ilie mkpụrụ osisi a na ihe anwụ hapụ ya Chineke na-akọ na ihe anwụ. Ọ sị gị n'ibuju gị na weta ego ka nsevu olugo na mee ihe ibe gị na-eme na awakwa anya na mee nka ihe niile ha na-akọlụ gị bụ ife ka ha na-achọ. Ịma ya na-achọ ka a lapụta gị. Nya ka emechala agwọ wee lọrịa ha wee lie ya bụ mkpụrụ osisi, e wee chụpụfa na the whole garden. Na nnene the foolishness maka ofu mkpụrụ osisi ka ha ji luzuo the whole garden. Ego one ka ihe esevute ihe ji luzuo settlement. And ọbịa na-adị m ka most of ndị ọkada ọ na-adị nka some of them ọ bụ ndị achụ na boy maka ha eji ha anya afụ onye bụ jeep, especially moto gị ihe moto ọga ọgbalụ boy ịtọna ọ ya akpọgide gị iyi enwere nke kpọkọta m iyi mgbatuo glass si ya na ọ bụkwanụ m chụ gị na boy. Ọ sị m idiot, unu ncha bụ ofe ife nsị ya na eyi ma ọ gaghị. Ọ sị mma niile eme ka ozugbo ọzọ amị ya mmanụ onye achụ na boy eziokwu mmanụ achụrụ na boy unu ncha nsị ya na eyi ma ọ gaghị. Ọ sị m yiri eyi ihe na unu ncha bụ ofu mmanụ iwe boy achụrụ ya since ka ọ bịara ewesa m nna kulu kwa down mana isi na ihe kulu down well aka na-emekwa motorcycle hire purchase. Esikwa na ihe kulu down aka na-enye keke hire purchase maka ebe a ka ndị achụ na boy na land. Agwọ wee na-aghọli ya wee chụpụ ya na garden ebe mkpụrụ osisi dị iche iche dị, achụpụ ya maka ofu osisi. Mmehie wee bata ụwa, ihe mgbu wee bata ụwa, ọrịa wee bata ụwa, igbu mmadụ, ịkpọ asị, ịgwọ nsị, ihe ọjọọ dị iche iche wee bata ụwa. Ma ụmụ boy ma ndị kashia ma ndị ọga, achọrọ m ịgwa gị taa na afụfụ dịrị mmehie anyị na Jizọs atagie. Achọrọ m ịgwa gị n'ụtụtụ a isi Jizọs take my life onye gị nzọpụta. Achọrọ m ịgwa gị n'ụtụtụ a na ọ bụ na isi Jizọs bata n'ime m, Jesus is here. Ọ dị ready to forgive you. Ọ dị ready. Some of us are gone too deep. Ụfọdụ ụmụ boy agwọba n'ọgwụ, ụfọdụ ndị ọga na-agwọ ọgwụ, mana na-agbanyeghị etu mmehie gị dị, o sị ya bụ na ịgwọ mmehie n'ọgwụ, Jizọs na-azọpụta. Mgbe m bụ onye nkụzi na DCC under Venerable Awuzie, enwelu one man bịa afọ m, ofu nnukwu ọga ka ọ bụ, o si Ọnịcha bịa, o ji convoy aga ma police escort. Dadi Awuzie ka ọ bịara ịfụ. Ọ bụrụ na Dadi Awuzie apụtaghị, a wee sị ya bịa afụ m, ọ bịazie afụ m. Mgbe dị manụ bịa afụ m, ịma ihe dị manụ gwa m maka ụnụ nwa na-aba court, gee ntị hapụ ekwensu aka o, gị na ekwensu emekọ n'ife. Iri ihe m na-agwa gị, no matter ka o si ashine n'ọlụ gị ya, gị na ekwensu emekọkwa n'ife o. The man wee bịa afọ m wee sị m na ọ dị possible na ofu nwa ya adị ndụ, ofu nwa afọzili ihe ọmụbụrụ bụ ụmụ ịnọ ofu ofu. Ọ sị m ọ dị possible na ofu nwa ya adị ndụ na ya mind ha ka ya nyaba taxi. Ịmala ọgaranya na-ayọ ka ya nyaba taxi ma ofu nwa ya dị ndụ. Nsị kịsị ije kpu dị ekpela. Ọ sị man of God ya ghọta.
na mgbe ya pere mpe ya dị 17 years ka mmadụ kpọ ya je baa court. Onyinye mami ghọta ọ na-eme m obi abụọ, o yiri weta isi bịa were isi. Ema the last thing ekwensu ya eme, the last thing ekwensu ya eme is to show you the end from the beginning. Ọ dị eme ihe ọ na-egosi nkịta abụ na ịba court ọ gaghị atụba gị egwu, na ịba court izugodo egwu ọ gaghị na ndị task force ahụ ekpe nwunye na ịba ihe ka ekwensu ya na-egosi gị pụtaba. The man si na ya dị 17 years mgbe ya ba court na age ga, mana ife agwala ya mgbe ahụ bụ na enweghị nwa ya elu 25 years. Ọ ghọtaghị ya. Onye 17 years ekwubebe okwu ịnụ nwaanyị ka ị na-agwa na nwa ya elu 25 years okwube n'okwu ịnụ nwaanyị ma ya afọ si na ịmụ nwa nwewe. Ọ ghọtaghị ife a na-akọ. Ọ sị na nwa ma ya 25 years mana m na-enwe ego, asị ya n'ihe enwesasị ego. Ọba covenant with Satan. Ọ bụ na ị nọ na court ụmụ boy, welu nọmba m ọ ịbịa fellowship on Sunday, agbasa fellowship bịa afọ m ka m nyelu gị aka ka ị break a covenant ya. Ọfa ka m na-enye gị. Ọkwa ndị na-aba na court ụmụ boy bịa afọ m, bịa fellowship on Sunday na historical na ever fresh, agbasa efu m ka m nyelu gị aka. Now nwa boy a that man o buo na kịta, o nwego ego, o mego okenye, ọ nụgo nwaanyị, mụọ ụmụ ịnọ. Nke mbụ mee 22 years o mee medicine. Ụbọchị ọ graduate na medical school ka ọ nwụrụ. O sị ndị nke ọzọ obodo oyibo, ọ gụcha akwụkwọ nwụọ n'obodo oyibo, ebunata ya. Nke ịtọ nwụọ na 24 years, ọfọzie ofu, and nke ahụ dị 19 years. O wee bịa jụba anyị na ọ bụgodị na asị ya nyabazie taxi ka nwa dị ndụ na ya ekwe. Ma the story, the good news bụ na onye Jizọs ndụ ya, Jizọs zọpụta ya. Achọrọ m ịgwa gị na Jizọs nọ ebe a, ihe nye ndụ gị. Enwere ike ihe na-agwa gị mee, ịchọ iji ọkpụkpụ aka na ike onwe gị mee ọ ya ekwe gị mee. Mana ịnabata Jizọs, gị nke ọ na-eli ịnabata Jizọs, nothing, enwere ụgwọ ya akwụ? Mba, onweghị ụgwọ ya akwụ. Just isi ya, Jizọs, today I give you my life. Then Sunday bịa na fellowship ụmụ boy, anyị emelu gị ha na-akpọ follow up, nyelu gị aka, stand there in the Lord. Achọrọ m ikpe ekpere. Ndị mbụ m ekpere ụzọ ekpere na abụọ. Nke mbụ bụ ndị na-enye Jizọs ndụfa. Mkpe elufe ekpere. Nke abụọ bụ ndị nọ n'okike agbụ dị iche iche, ndị agọla ọfọ be nnafa na mmadụ anyị esi n'ezinụlọ ha pụta. I break the yoke. Hallelujah. Time mezugo.